ibe m bụrụ n'Igbo be anyị na-agbatọjuzi m anya ibe m bụrụ n'Igbo be anyị na-agbatọjuzi m anya onye eze Jizọs wee isi n'ihi akpọlite mmadụ asaa ndị nwụrụ anwụ na afọkwara na isi n'ihi akpọlite mmadụ asaa ndị nwụrụ anwụ afọ na ịntanetị nna m nwere je ije ndị Igbo be anyị o ka ba je jụọrụ m onye amụma na-asụ uchue ka ha jụọrụ nya ajụjụ ka mmadụ ọ bụ Igbo ka ọ ṅụrụ were kwue ejecha ba anataruo wee sị na ọṅụ ihe Igbo nwere sị ba ji ajụkwọrụ nya ajụjụ o mere bụrụ nkwụ ka a ṅụchara kwuo o were sị na ọṅụ gị nkwụ wee sị ba ka ba dịkwara nya ka ejene na o mere nwee ka o si were de nya ka o rukwara ụnyaa gara aga mgbukwa ebe onye amụma Jizọs na-eti na ọ ji akpọlite ozu mmadụ asaa ha ndị dị na mọchụarị Leka na ọ ya akpọlitaba ha nwere jụwa ajụjụ ibe nna ajụ ajụjụ kedụzi ibe mere Igbo ji eji chukwu egwu ka anyị chebenụ ọkwa 28 28 ka o kwuru o ji adị mee Jenụwarị ọ bụ na o ruo 28 ọ bụrụzie na onye amụma na-asụ uchu emenwuzighị ihe kedụzi ibe je eme na o menwuzighị ihe nwanne jụwa ya kedụzi ibe ya emenụ onye amụma Jizọs ka njụkwa ma ajụjụ ọ bụrụzie na ime n'izighị ihe ọ bụ na o ruo 28 akọba ibe ọzọ kedụzi ibe je eme na ime nwuzighị ihe kedu ihe ndị be anyị ji necha anya wee kparịba Chukwu kere anyị o ọ bụrụ na onye ka na-asụ uchu bịara kpalite mmadụ asaa ndị nwụrụ anwụ efebezie nye ka Chukwu mamụnwakwu mana ọ bụrụ na o menwukwo ihe ọkwa gwara anyị akparị na onye tere mmanụ ọkwa gwara anyị anyị ekwukwo n'okwu banyere ndị etere mmanụ kedu ka onye amụma na-asụ uchu si wee birie si ya ji akpọni mmadụ asaa ndị nwụrụ anwụ ndị dị na mọchụarị ndị edegoro aba na eyi akwaba akwa ka ọ dị niile o ya dị n'iwere mee Igbo kparịba n'ụnụ chikere anyị Igbo emebe chikere anyị iwe ha riri egbu m ọ sị na ọ ya akpọlite onye nwụrụ anwụ ife o kwuru na ọ ya akpọlite onye nwụrụ eso anwụ mfụ na 28 ọ kpọlite onye nwụrụ anwụ Jenụwarị hai ife o kwuru ndị Igbo bụ na-enwe ka esi ekpere Chukwu ebenebe egbukwenu